O nwere little advice m chọrọ inye gị ma ọ bụ that na ị chọrọ isi na Nigeria wepụ azụ na ebe ị na-ege m ntị na ibu n'obi na ị chọrọ relocate from Nigeria to another country, especially ụmụ ihe western country, Europe ma ọ bụ ihe dịka obodo dịka Australia, Canada, America, ọ bụ na Korea ma ọ Japan. Do you understand me? Etu ya na anyị nọ na ibu n'obi na ị chọrọ ịpụ out of Nigeria. Ihe a m chọrọ ịgwa kịta nwee ike some people ama mgbe gị ife a nọọ ndị ma ka traveling si adị bụ ife GDC update were azọwala onwe fe ebe ọbụla afa chọrọ ịzọba. Ọ bụla iwu dat na agent ga-emere gị akwụkwọ ị ga-eji wee mee travel. The reason m ji agwa gị ife a bụ dat na a lot of Nigerian agents, all these traveling agents in Nigeria, I'm so many of them for video kita, they no go like them. Those people here now for another bandit, not in Nigeria. Do you understand me? If you only the document job or Igbo, found about another bandit in Nigeria. Kedi do onye bu bandit? Bandit bu onye acholo gendo. Bandit bu onye batalanando ge, ko ozo chage. That is uticha gị yochapụ gị ọ dagodo na a ga-egbu gị egbu ma agwụ na-ewetara ife a na-achọ from you hired eme gị. That is why an agent nwere ike ịnara gị akwụkwọ gwa gị na onye emere gị akwụkwọ Germany on the process ọ nọkọta ọgwara gị na nke Germany afọ na ọwa ọkwọzi gbawa gị another country and inconvince be gị na obodo afọ ọ na-achọ imere gị akwụkwọ na ọrụ dị die. Then ịbatazi obodo like this, you're stranded. You got to go. So many of them see recruit in Dubai, Vietnam, Philippines. You got to go. And Cambodia. Almost to some Asian country. After convince you, we were like in Indonesia, mother put us in all of the above. Do you get my point? So but as here by this stranded all of the most Asian country all I've go money year before. But the reason I made this video, if you get any azụ onye Igbo na-ege m ntị na-anụ asụ anụ na-asụ ka ị hapụzi ya ịbụ a victim of circumstances na Nigeria mụ na gị na-abụ nọ. Onye agent bịakwutere gị na the only reason ihe ọ na-ege ntị ebe ị nọ bụ that you are catch o liquidate kwara ya nwere ife gị na ya na-abụ na-akọ. So many of them ga-anarịcha gị ego sef threaten ebe gị. So many of them ga-anarịkwuo gị akwụkwọ anara gị kpali gị ayara afụ visa ikwube eziokwu ka ime ihe na ha yara afụ ha anya a na-adọ jegharị gị because ọ na-alịgo gị ego o nwere ike kọntaktị ya akụchi ya na-akụchi ya. Mana ihe a na-ekwuketa ga-enyere gị aka nwanne m. Ọ bụrụ na tinye ibu n'obi na ị chọrọ ime travel bido kịta akwadobie ihe ọ bụla ị na-eme na Nigeria ọ bụ na onye ọrụ aka ka ị bụ go and open a company. Ọ bụ na ahịa ka ị na-azụ jee mepee company. Ịmara ụdị company ị ga-emepe go and meet a lawyer. So many lawyers are not much money to guide you. Do you understand me? Mepe company bu afage. One account you na manage. Si na account afọ na-eme transaction na build that account. Build the company gafo. The show na akwụ tax. But if you that na ịchọrọ ije Canada, go to Canadian embassy na Nigeria. Ghana tafa the requirement. Do you understand me? The only thing in some embassy, if not all of them, na-anya ebe ị nọ bụ kedu ife ga-akpọnata gị ma isi obodo Nigeria pụọ. Etu ị na-achọ ime travel kịta fafụ na dọkụmentị gị na onwe company na-run na buy a registered company. Do you understand me? Ma ọ bụrụ na ị nwere property mana onwe business ị na-arụ na buy nwere address, a registered company afọ can make you inwete visa from all these embassies. Ihe abụrụ request science, but so many of them are like you expose all these kind of things for you. So many people on a buy today in business now they make a lot of transactions, but if they don't have company, they not just email travel like this or now but now show one agent. Only any agent in Nigeria they trustworthy. Fan chani ne bondi ndị ahụ can happy for fan oshi. Man some of them book oshi.
Do you understand? So ọ bụrụ that ị na-eme budget na ị chọrọ ime travel, bido kịta as I'm talking to you. Okay, achọrọ m ime travel next year. Achọrọ m ime travel year dịka next 2 years, next 3 years. Mepee company a kịta. Lọnụ company a for 1 year, 2 years. Ijegodu submit ya akwụkwọ ha fail oge. Try ikwe again after 6 months or after 1 year. The chances in a company gị ga-eme ka ị nweta visa from Nigeria dị very very high. Ma ọ bụrụ na ị na-arụ ọrụ the company properly, na-akwụ tax gị, were the account gị na-eme transaction. Like I said, the only thing if for embassy si ya ebe were visa fa na-ene anya one kind bụ kedu ife ị nwere na Nigeria ga-abụgoro na ị travel today out of Nigeria, na datin nwekwara ike drop back to Nigeria. Mana ọsọsọ gị nwa mmadụ reason iji were eje achọ document or achọ visa chọrọ iji wee jee obodo oyibo. Ịgbagharịzina na nke native doctor afa ka a chụọrọ gị aja ka i wee nweta visa. Ịgbagharịzina n'ụlọ ekpere ka ya ekpere gị ekpere jere gị mountain ka i wee nweta visa. Ihe a niile nwere procedure. Iru embassy enwere requirement for you to get visa ị ga-eji wee jee obodo ọbụla ị na-eje. Ikpechagoro ekpere jecha na nke nwa dibịa anya nzu, ọ bụla tiri ime ijere that requirement, you are going nowhere. Gapụta na-agwa gị eziokwu, ịchọkwa ịnụ, ịchọrọ no problem, mana ihe a bụ eziokwu Chineke ka nsị ka m gwa gị, maka ọ ya bụ dị n'uche ikwu m n'ọnụ. Trust no agent. Ndị a niile etipịa na a lot of people. Far frustrate na a lot of us. Ya na-agwa gị out of experience. O nwere ịtụzi n'egwu iji embassy. No dey fear. Ayala akpọrọ ụbọchị ebe ahụ ebụla onye yahoo. Nwere crime commit rede ezu oshi. Ọ business ka ị na-eme. Ịtụzi n'egwu adịghị mmadụ iri n'embassy. If you want to travel today, go to embassy and seek for their requirement. Enye gị document, gwa gị ife ị gasịrị inweta. Gaa tụrụ ife niile afa gwara gị. Those agents ifuru na-eme gị na-emere gị akwa na sponsor ka ji emere gị that no. Some of them have their own company. Ma o nwere company fa they are affiliated to. Fa eji wee back document gị up. With the transaction ya adịkwa involve. The same transaction a kịta ka nna agba gị ibidobe akaụntụ gị tata. Bidobe company gị afọ tata. Na-aghọta?